Mkpọbi Igbo ekeneni m na asịkwanụ m nke onye chi ya zere. Ya bụkwa another video ịchọkwara ka mụ na gị na-abụ nenekwa ka ịfụkwa. Ya bụ ka ịfụ ka esi wee dekoreti ebe a keta otu okwu a m na-ekwu before maka Lunar New Year obodo a ịghọtago ka esi wee dekoreti ya ifuru ụmụazị na-agagharịcha n'ime ebe a na because mpụta na-agwa gị na ụka anaghara oge ebe efe ịchọrọ ebo ịpụtaruo ndị be anya na-akụfusi akụkọ. Ịnchọ ka ịghọta ebe a na-abụ ifu ka esi wee dekoreti cha ebe a ihe a bụ ihe tradishọn mgbe ị na-afụ ihe ekechichara ebe ahụ maka esi wee dekoreti ebe a ihe a bụ ihe eji mmalụ ndị eshia ka ị na-afụgasị ebe a kịta and ihe a bụ chọọchị promises ihe a bụ n'ime chọọchị ka ị na-abụ ihe a bụ chọọchị kọmpaụnd katọlik chọọchị ịghọtago na-ene anya ka ifu ka esi wee dekoreti ebe a bịa ọkwara na this their new year a na-like red ọ red a ka a ji dekoreti everywhere ya na yero ịghọtago na-ene anya na-agbago na-ene anya kwa ị na-afụ ya ya bụ Roman Catholic chọọchị ya bụ ụka izizi ha kara ka ha bara aha ọfụ ha bụ 2024 ịma na oge afọ anyị na-eme ife New Year Disemba fada aka ụda akụkọ afọ mana ndị katọlik kwa ndị na-aga chọọchị na-ya patisipeti n'ihe gbasara their Christian faith ịghọtago mana normal everywhere ga-adị aya na-agụ akwụkwọ aya na-emegasị ihe niile a na-eme ịghọtago na mana kwa ụfọdụ si dị ya New Year bụrụ na New Year ha ejiri egwu ma ị na-aka ụka o ma ị na-ekperi Buddha ihe so gị na-ekperi isi fụrụ na New Year anụnwa eji mara fa disi dị ideology disi mmemme fa ejiri egwu ha na-eselebreti ya ọfụma ma onye ọbụla na-eju ka onye so gị bụrụ so mpụta na-agwa gị nwanne m na ịbụ onye ụka abụrụ ya maka ya ka ya eji wee tụfuzi ihe eji mara ndị obodo gị ihe eji mara ya ancestors your ideology your identity ụka anaghara gị